Now you too fine. Igbo egweji na-ekwe ngwongwo wa ihe ji mara nwoke. Here you are, baby, you too fine. See, for this life, if I no marry you, I no go marry again. Anything will make me no marry you, I no go marry again. Now you be my beginning and end. The day where they create me, now that day they sign and Nwa-Aba. See your wife, appear full stop. So I must marry you. So you need to get as a 1B for this life. I don't already prepare myself saying that you are one man. Really? Yes. Get what can change. Unga looking gebru. Iju go di ma palie ga palie. Apama, para. So see what thing go happen. The thing where you go, you know, say you go contribute to everything must not come from a man. So you go contribute. Get some small things where you go do as a woman. Make the thing set up. Yeah, you know, you go they give me some things. Make a test. Like 2-3 months, me and you we go there under the canopy. And test waiting. Oh, then I go shoe and I tell you. What do you want test? Who won't buy shoe? You know they put leg. Okay, I be shoe. No, besides say you be shoe. No, I be shoe now. I don't talk say you be shoe. Waiting at the top, we say as total package before you buy something. All the car here, before you buy any goods where they seal, you need to check the NAFDAC, check the expiring date, check everything. Now be that this goods will be like goods where they seal. Okay. I need to check the expiring date, check the batch number, check the NAFDAC number. Okay. All these things. Highest 3 months. Man, normally you supposed to get belly, but I go there, make sure say you no get 3 months. No, if you don't shock me for 3 months, what you go call remain? 3 months. No, what thing go call remain? Make I tell you, people they engage 8 years, 6 years, 7 years, 4 years, 5 years, 3 years. They still wear engagement ring. They never marry. Anybody die? This one besides just tell you say 3 months. Where me and you go? We'll be ourselves. Look my face. No, look my face. I resemble those people. No, they do this thing. No, I resemble those people. Man, no go talk saying that this thing still hold you, man. Relax now. See me and you there here. So small thing. Waiting, and when he in here, man. This thing you waiting one use and doing he jan order. No, about you. But what do you hold here, man? You get a throne here for 3 months. Our antenatal department. You get test one year for good 3 months. You know they fear God. Chineke no kwa na line eje ono. Obinigwe no kwa na line eje ono. Nwa-Aba gị ka m na-ajụ. Ihe chirima jidala gị. Elu dị mmadụ emere gị ihe eme ihe owo ekere ka ikere na family ono. Abụrụ ndụ nke ono ono. Abụrụ ụnụ asị ndị ozurigbo. So ụmụazị ndị ọzọ niile ha wụrụ mmanụ. Ma gị Nwa-Aba sị gị laa n'iyi. Chirima jụọ gị. Nwa mmadụ ka ị lụrụ wee mụọ nwa. Nwa mmadụ ị lụrụ enwedị ihe mere ya. Nne ya ọgbara ya n'ọnụ. Gịnị wee mezie? Gị mụzie ka gị mmadụ a ga-edere gị. Onye nwa mmadụ. So ndị nwa mmadụ pụta ụgba gị so ha. Onye lụrụ mụrụ gị onye a ọwụ nwa mmadụ. Onye m lụrụ uwe onye Cameroon. Onye Cameroon. Alụrụ m onye Cameroon ya amụkwana na m nwa Cameroon. Onye Ghana. Onye ga-alụ ya ga-awa onye nwere isi na mmadụ. Onye na-enwedị isi onye isi nkọkasị agada awụ ọgọ m. Ịnọ nga abụsịsị onye ga-azụsi ọ ga-ebu ụzọ test ọ ya. Ewerekwe ha chere test ọgụ ụkwụ. Chere m agwa gị. Ihe a wee ibu a ga-eburu gị eburu. Ihe a wee ibu a ga-ekwe ihe kwesịrị ịgbakọ buore gị. Mmadụ enwe ewepụta time m. Si me just useless ya time m buore gị ibu dọnụ ụlọ gị. Enwere onye buru nwa kemgbe ọdọ. Mgbe niile izuru fọm nke gị zuru oche a na-akụjisi oche ka m butụrụ gị ibunu gị were ọnụ ọjọọ buru akwụkwọ nsọ ka onye ihe na-esiri ike bịa nga akọshi ịmana ịwụrọ mpụ prince ịkwọta ịfọkọrọ makwasị ịfọkọrọ afọkọ ịmakwasị ndụ gị akwụdo straight ịfọkọrọ afọkọ ote ịwụ dọtị mgbe a na-asa atụfu ole mmanụ na dọtị ihe ịwụ owu left over ihe wụ dọtị ji nwa m nwaanyị sọrọ m nsọ ihe ahụ dị ibu ụmụazị ihe ahụ dị ndụ ngwe Amu maashe ele hewo ele ne meki wan ba shere ka gonu imeshi ke yin na si were so la nso ai rikase gi ihe from gi were ogini na eme onye ka ga rikasara onye ka ga rikase nwa m nwanyị i were aka ndị nsọ mawa ga anya ote mawa ga ọrara na were ngwongwo ndị ụwa enwere ngwongwo ndị ụwa were sụwara gị nwanụ mpiwa ya gị piwa gị kwụwachara gị akwa ngwongwo ụwa ga gị dị akwales na onye a na-enyere aka na-enyere gị aka ka ị marakwa nna na chinyere gị onye ka ị na-enyere aka mmadụ ole hotel nwa gị inyegurela onwe gị aka n'ụwa mbụ mmadụ ole hotel nwa gị ahụ bụzọ nyere nwe gị aka
Wait. Are you insulting me? Insulting you, how, baby? No, are you insulting me? I cannot insult you before your father. I'm just telling your father that you are okay. Nna gwa nna gi ni iwa anu mpama no ti di na. Oti ha kedi. Oti ha kedi na nna chotu. Something is wrong with you. On nego wedi le kwere nwa omumra ma so wedi. On nego na nna go wedi. Edi owo ihe ojo. Edi nna go owo ihe ojo. Oka owo efi. Nwa atani. O ha ka efi. Mama ihe m ga-asịgo. Ana asị ka enyere gị aka mgbe niile gị na. Nwa ga kwesịrị mmadụ anọ. Onye anyere onye aka ejide ụkwụ. Agbakọ. Natara ya ihe. Mgbe niile na-ezuzu. A ga-agbadịrị gị agbara. Eligwe a ga-agba ndị ọkụ mmụọ ga-agbaka dokpute gị n'ime. Chinu ebe azụzụ. Maka agada ọkụ mmụọ gị kpọm onye oshi. Nwa agada alụ di. Ị gaje ọkụ mmụọ. Nwa alụkwa dị gị mara. Ihe ịsụgharị ga-ebugharị akwụkwọ ama mmụọ ihe newspaper. Dictionary ka ibu ihe akọwa akwụkwọ nsọ. Ama mmụọ dictionary ka ibu. Nwa agada alụ di. Otu iji ka ihe mama. Ị na-esụgharị nwa otu enwedo onye ga-ahụ ya anya. Ọ gada alụ di. Ụdị ga-ahụ m na ya o. Ndị ọdọ hụrụ ya beda ya ụdị eshaụl ịhụrụ nwa m n'okpo isi. Eshaụl ịhụrụ ya kpụọ isi na-eko ka bred abara mmiri. Eshaụl ịhụrụ ya kpụọ isi. Si nwa na sọrọ m nsọ. Nne biko soro nna gị zuzukwu ebe. Come on, zuzuru si nga zuzuru Follow your dad go. Your dad said there's no need for you to marry. Because you are very disrespectful. Thank you. You don't have respect. No, me. I was calm with your father. You are can't too. I didn't say any evil. You are can't to who? Me shake pan all nwa gara no Igbo ana. Welcome to singa shim na-ezunu ngwe ngwe pom na-ezunu. Pepe chep. Otu mkpụrụ nwa iji eji gakwa na agbasapụ aka anapụ nwe. Ị na-ewe niile gị kochie na ahịasị. Shi na ebe apụ. My dear don't. Get my aka. Mbọ ọgọ na ị ga-awụ debukades. Mbọ ọgọ ka ị ga-awụ debukades. N'ime agwa gị ndị ụmụ ọzọ enweghị ihe nọ n'Imo steeti niile ndị ụmụ ọzọ wụ best n'ịlụ nwaanyị o. Anyị lụọrọ ụmụ nwaanyị nga otu eji agwọ ụgba ka anyị ji agwọ gwọọ nwaanyị ya mụ ụmụ ọma. Hapụnụ nwa anyị gbakọ wepụta nụta rie gịnị na-eme gị? Hapụ nwaanyị eriere gị nwa. Nwoke ịbarị ọgwa. Gịnị na-eme ihe na-enwe mmadụ iwe gịnị na-eme gị? Nwoke ihe ọgwụgwọ. Ele ahụ ya nwaanyị Owere. Ị na-agwọ ụgba. Ndị ụmụ ọzọ na-agwọ ụgba arụsị ụmụ ọzọ gwọkwa gị ka bịara echi. Akwa gị nwa na-asị ga-akwalie ọ gbajie gị ugwu. Eburu nwa bi na-asị na ya agba ṅụ nna nwa buru pụọ shinga pụọ. Gawakwanụ mama akwụghị ihe n'ihu nwa gị si ebe a gawakwanụ. Daddy G.O. Leave him, let's go. Baby, we'll see you later. Don't talk to me. Stop this thing now. Don't talk to me. It was in Nagalo. Stop this thing now. Baby, we'll see you later. See you later. And you Singapore, I'm a man no. Singapore, I'm a man no. No, no, I'm a man Singapore. Just go. See you later, my baby. See yourself. Dalu. Also got me gonna get one on your shoe. Aqua baby. I get beggar kebrebe jackal. In with authority. Downgraded person. Come on, welcome for crossing the Horampo Prince. In the authority, Waka. O take gaga no uzuzo, motako bolemgo. I don't show Mozum Yakwa on the chum. You don't tell him, Mamma Petadonia. Give a time on you get at Tepele. You don't want to run homo. He be the quagony who nazo. They got to pay him a type of nation. And you, do you know that you are a disgrace to womanhood? Yes, sir. Okay, Mama, you know that one, Abby? Yes. You be disgrace to womanhood. Out of every other man in this community, you have one gakuzoga. Somebody will never brush his teeth very well. You know gakushi. You she can. One boy ha gonna get my cham motel without Bajukwala get. Give young gakuzo. You know what I want to test around you. I want your choir. And they pray with when they saw. Now, brother, Abu Mary. You stand here, they look to them. No. He want to see you, give you belly for 3 months. Give you. He want to test you for you be better. Shoe. They go test you. Give you. I did not accept. Yeah, you got as a bobo lego. I'm ashamed unto you. Big fool, I hear war. Big fool, there are some men who go stop you. Your ear at top perfume go smell them away. Get one she goes rush. She na bag TT. So tomorrow if I allow you now, you go carry this one come house. No. Some le kwe suto. Makachukwu road suto show na boss. I go carry motor to so no can get through such. Stupid bingo. Now will you leave this place before I spit on your face? Go to the house. If you not see husband, marry Christ. Just lalo Christ, so we are on final bus stop. Since your mother left me, I married to Christ. You think I am married to Jesus? Satan, leave me alone. I gonna go. What did I get last room? Get put to
Anywhere where useless boy stop, now there you go stop. Let me see you with this idiot again. Nonsense. I don't want to go his way. Somebody cannot share moves, but naturally may go all this offering what they offer to me. Because this boy, nothing where they know in pocket. Ewu Gambia. Nonsense.